Achịkọbago ọgbakọ nkụzi ezi akparamagwa maka ụmụ akwụkwọ n'ogogo junior secondary nke mbụ nakwa senior secondary nke mbụ nakwa ụmụ akwụkwọ esiri n'ụlọ akwụkwọ ndị ọzọ wee ziga n'ụlọ akwụkwọ ha n'eze nwe na Anambra State na Anglican Girls Secondary School Nnewi. Nyaba maọbụ nke a na-achịkọba na njikọ aka ụlọ ọrụ Post Primary School Service Commission PPSSC nakwa Anambra State Universal Basic Education Board ASUBE bụ dọtara ndị sonyere sitere na zone mmụta dịgasị na steeti a abụrụ nke nwere Reverend Father Stan Ojimba, onye isi ngalaba ọmụmụ sayensị na teknụzụ na PPSSC na Nnewi Zone, Odoziakụ Salome Ikanyi, Principal Abbott Girls Secondary School Ihiala, Dr. Odoziakụ Sabina Chukwunedon nakwa Reverend Sister Dr. Rona Onwade dịka ndị kụziri ihe n'oge ahụ. Onye ọla bụ Joseph Egbeọcha sonyere ha ma weta akụkọ a n'uju. Ya n'ịmalite ya bụ mmemme ka onye ji ọkwa Chairman Post Primary School Service Commission PPSSC Ọka bụ ọkammụta nke Chikedugwu nọrọ chetara ya bụ ụmụ akwụkwọ ka ha dị uchu na agụmakwụkwọ ọbụna dị ka ha na-abanye ogogo agụmakwụkwọ dịgachi iche iche ma kwe nkwa n'ụlọ ọrụ PPSSC nakwa ASUBE dịka ndị nwere ikike ịgbazi nakwa ịchịkọkwa ụlọ akwụkwọ niile gọọmenti nwe na steeti a bụ ndị dị njikere ịhụ na ha mere ka ụmụ akwụkwọ bụrụ ndị nwetara nkwado zuru oke iji mee ọfụma na agụmakwụkwọ. Ọ kọwara na isiokwu ya bụ mmemme bụ nke gbasoro ụkwụ n'amụma Gọvanọ Chukwuma Soludo ji iji hụ na ụmụ akwụkwọ a na-azụpụta na steeti a bụ ndị ụkwụ siri ike n'ihe gbasara agụmakwụkwọ bụ nke ọ kọwara na ọ ga-enyere mmadụ aka na ndụ. N'aka nke ya, onye ji ọkwa Executive Chairman nke Anambra State Universal Basic Education Board ASUBE bụ Dọkịnta Vera Nwadinobi gwakwara ụmụ akwụkwọ ka ha dị uchu na agụmakwụkwọ ma kpọzie ndị nne na nna oku ka ha dọnyere ndị nkụzi ukwu n'iji hụ na ụmụ akwụkwọ nwetara ọkachamma na agụmakwụkwọ ha. Na mbụ n'okwu ya ka onye isi oche ya bụ mmemme bụ Maazị James Ezeọnụ nọrọ kọwaa na isiokwu ya bụ mmemme bụ nke kwesịrị ka etinye ya n'ọrụ kpọzie ụmụ akwụkwọ ndị nkụzi nakwa ndị niile eji okwu ha agba ozu na agụmakwụkwọ oku ka ha dọnyere ụlọ ọrụ PPSSC nakwa ASUBE ukwu iji hụ na isiokwu ya bụ mmemme bụ nke agbasara n'ogogo dị iche iche. Nwata akwụkwọ bịara ya bụ mmemme ma bụrụ onye sitere Maria Regina Model Secondary School Nnewi bụ Nwaada Chiamaka Ejiaka n'ọnụ nakwa ogbo ya sitere ụlọ akwụkwọ Anglican Girls Secondary School Nnewi bụ Nwaada Goodness Obinyeluba kọwara na ihe ha mụtara na ya bụ mmemme bụ nke ga-enyere ha aka ịbụ ezigbo ụmụ akwụkwọ. Ụmụ akwụkwọ sitere Anglican Girls Secondary School Nnewi kwere ukwe nnabata na ya bụ mmemme ebe ụmụ akwụkwọ ndị ọzọ sitere St. John Bosco Secondary School Unubi bụ ndị gbara egwu ọdịnala a na-akpọ Odezuligbo na ya bụ mmemme. Ya bụ mmemme bụ nke a ga-eme n'ọnwa Nọvemba dị n'okpuru ụbọchị 15 maka ụlọ akwụkwọ dị na mpaghara agụmakwụkwọ Agụata, Ọka nakwa Nnewi, ebe a ga-emekwa ya bụ mmemme n'ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 16 maka ụlọ akwụkwọ dị na mpaghara agụmakwụkwọ Ogidi, Ọnịsha nakwa Otuọcha. Site n'ụlọ akwụkwọ Anglican Girls Secondary School Nnewi, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABA.